achọba afọ anaghị akọ na-akpa dibịa maka na mgbe nna amụbeghị eziokwu n'Igbo ekwubego okwu mụ bụ maazị Obi Nwoye Omenigbo emego ka ọ feba afeba n'Igbo. Eji m abụ Igbo poetry na foto mmadụ ahazi ihe mkpọrọ kọnsept mụ na Ogbuọja m na-emekwa ile na prezenteshọn ya. Ọ bụkwa na mmadụ nwụọ na ya emerie mee na ndụ ezi nne Obi Omenigbo bụ mụ amata na-echi gị na chisaga titinkomkom tikom dududum kwarapụ unu dum aya kwarapatakwa kakpụrụ n'ọnụ kukururu kuba kukururu kupu ndụ sefere kpọọ mememem ọnụ ihu n'elu ọnwụ. Ọkwa bụ MC Omenigbo, onye isi ọkanga na-echekwa mmemme, ya bụ Master of Ceremony MC. Ana m ejikwa ekwurekwu achụ ọbara mgbali elu. Omenigbo nke onye chiri ya zero, onye chiri otu ya turu, onye chiri ise osere, ichie isiri, onye chiri asaa ọsara aja ọkụ. Ana m enyekwa nkụzi mkpalite mmụọ n'Igbo, ya bụ Igbo motivational and evangelical speech. Ọ na-adị ihe mee ma mwelite olu n'ọgbọ, ọkachasị n'ọgbọ ndị ntorobịa nọ n'igwe, n'ụlọ akwụkwọ, n'ụlọ ụka na ọgbakọ otu dị iche iche. Achọpụtaziri m ọnataluchi m n'Igbo mgbe bụrụzie an Igbo poet and an Igbo language embraced motivational evangelizer. Ọnataluchi akpọrọ ya gịnị? Ọnataluchi bụ ihe eze Chukwuoke abịa malite n'ime mmadụ na ọbịbịa uwe onye. Ofu nnukwu ihe na-agba m anya mmiri n'obodo a. Ya bụ ihe bụ na ọ dịzị ka a ga-asị na ekwuchitọbara ihe dị gbasatara Ọnataluchi n'obodo anyị chezie ihu naanị so na agụmakwụkwọ nke asambodo. Ana m ahazikwa redio jingle nakwa obere advertisement na soshal midia. Akwụkwọ m n'Igbo na ngalaba iru abụ na mkpalite mmụọ na ha abatakwa ọgbọ. Kpọtụrụ m n'ekwentị ike unu na-ahụ n'onyonyo ugbu a, ya kpọtụba.